Bishop ụka Anglican na Diocese Aguata, Right Reverend Samuel Ezeofor, akpọkugo ndị otu Kraịst ka ha gaa n'iru niile na-enegide anya na etu ha ga-esi wee keta alaeze nke Chineke, tinyere ịdị na-agba ezi akaebe banyere Jizọs Kraịst. N'okwuchukwu ya na Cathedral Church of St. John Ekwulọbịa dị na kansụl ime obodo Aguata, n'oge ịgọgharị n'aka Chineke, ndị otu Men's Fellowship na Women's Ministry nke Diocese Aguata ahụ, Bishop Ezeofor chetara ndị ụka ka ha wụkwasa okwukwe ha n'ụzọ siri ike na Chineke, n'agbanyeghị agadaga ihe iche aka mgba ndị nke ha nwere ike ịdị na-ezute. Joseph Egbeọcha gara n'ebe ahụ wetara anyị akụkọ a n'uju. Bishop Ezeofor, onye kọwapụtara na nzọpụta na-esi naanị n'aka Chineke abịa, dọrọ ndị otu Kraịst aka na ntị ka ha ghara iji ebe okpukperechi mere ụlọ azụmahịa, ebe ọ kọwapụtakwara mkpa ọ dị ịdị na-edobe ebe okpukperechi asọ dịka ebe a na-anata ike ma ọ bụ na ekpe ekpere. Ọ dọkwara ndị otu Kraịst aka na ntị megide ntaji anya nakwa omume ọjọọ ndị ọzọ dịgasị iche iche, ma chetara ha na Chineke anaghị agọzi onye obi ya adịghị ọcha. Bishop Ezeofor bụ onye jikwa ọkwa National Chairman nke otu Evangelical Fellowship n'ụka Anglican bụ nke akpọrọ EFAC Nigeria, kpọrọ ndị otu ya bụ Anglican Men's Fellowship nakwa Women's Ministry okafa nyefee Chineke ndụ ha n'ozuzu oke iji gaa n'iru na-anata ngozi nakwa amara n'aka Chineke. N'okwu ọ gwara ndị ọrụ nta akụkọ ka onye ji ọkwa President nke otu Aguata Diocese Women's Ministry bụ Oliakụ Chinyere Ezeofor nọrọ gwa ndị bịara ya bụ ọgbakọ ekpere ka ha ghara iwe ya dịka ihe egwuregwu, kama ka ha fụta ya dịka nke na-adọta ha nso n'ebe Chineke nọ, ebe ọ kpọkwara ha oku ka ha bụrụ ndị a ga-eji obibi ndụ ha na-enweta mgbanwe pụrụ iche n'obodo. Ọ kpọkwara ndị ntorobịa nakwa ndị niile ruru ogo isonye na nrọpụta ọchịchị nke na-abịa n'iru ka ha sonye na ya bụ mmemme nrọpụta iji hụ na eguzobere ezi ọchịchị n'ala Naịjirịa. N'aka nke ya, onye ji ọkwa Administrator nke Cathedral Church of St. John Ekwulọbịa bụ Venerable Ifeanyichukwu Ogbueli kpọkwazịrị ndị otu Kraịst oku ka ha were onyinye Chineke nyere ha n'ofu wee jere Chineke ozi iji hụ na ha nwetara ndụ ebighị ebi, ebe ọ kpọkwazịrị ndị otu Kraịst ka ha ghara ịdị na-agwọkọ okwukwe ha nakwa okpukpere arụsị. Ya bụ emume ofufe nru nke ndị otu Aguata Diocese Women's Ministry bụ nke a nọkwazi n'ime ya kpee ekpere maka ndị nọ na ọkwa ọchịchị dịgasị iche iche, ụka Anambra steeti nakwa ala Naịjirịa, site na Cathedral Church of St. John nke dị n'Ekwulọbịa. Abụ Joseph Egbeọcha maka akụkọ ụwa ABS.